ka anyị gbalịa na egwu ọdịnala onye ọ dị n'ụwa azọba onwe ya, onye zọrọ onwe ya ka Chukwu na-agọzi, onye achọrọ ịzụ onwe ya ọma nweta ngọzi ya. Ekene dịrị Chineke, ndị ọbụla na-aka akụkọ mama ngọzi na ndị ya aka m adịrị ya. Akụkọ iyi akọ abụ akụkọ Chukwu, akụkọ ga-enye chi okike kere gị n'ụwa na ndị mmụọ ọma Chukwu otito. Ọ bụ akụkọ iyi akọchi nwee ndụ. Ekene dịkwara ụlọ. Abịa m ọzọ ka anyị ghara igbu oge n'ijebe ife dị n'ogologo akụkọ nke ụbọchị taa. Abịa m ọzọ, ọmụọ bụ eze a na oke osisi, the high priest of ọdịnala Igbo, eze echiri na nwa mgbọrọgwụ nke ịbụọ oke osisi ife abata. Ọmụ nọ n'ọgbọ taa. Ụbọchị orie ka m gwara na anyị ga-eji n'ezukọ na-enye Chukwu anyị ekene. Mbọ ife nchere ịgozi tata bụ uru dị n'ekpere ahụ na ife ose ọjị na-alụ. Gee ntị, ọtụtụ ndị na-agba apụta ikpe ekpere asị na enwere ọjị, na enwere ose, na enwere nzu, na enwere edo. Ọ bụrụ na ị nwere ife ndị a ma mmanya ọkụ, kulu mmiri jide ya n'aka na iko. Ụtụtụ ọbụla sapụ iru ka m si kwu na mbụ, kuruzie mmiri jide ya n'iko. Ogene ka mmiri bụ? Mmiri bụ ndụ. Onye ọbụla bịara n'ụwa, nwoke na ọ bụ nwaanyị, anyị si na mmiri bịa ụwa. Anyị bụ mmiri n'onwe anyị. Ọ bụ mmiri ka anyị rugharịrị n'ime ihe wee pụta ụwa. N'elu osimiri ka anyị gbara anya bụ egede mmụọ, elu osimiri ka anyị gbara ọkpa amara. Wite atụ mmiri ọṅụ ama ndị, wite atụ mmiri ndụ ama ndị. Mmiri bụ life, on the process of the life n'olu oyibo kwa ahụ. A sị nka n'usoro ndụ anwa ife anyị eme ọdụ mma iwelu mmiri kpalụ n'aka iwe kenebe Chukwu, kenecha ala, kpọkwuo ndị ichie, kpọkwuo ndị mbụ negede, sifa na ife nwere ka m na-enye ụlọ. Ejiri m ndụ bịakwute ụlọ na mmiri bụ ndụ. Wesi ụtụtụ tata, ndụ dịrị nwoke, ndụ dịrị nwaanyị. Ịgọba gọsịa ndụ anwa ka ị na-ekwu ya yo ama ewepụ mmiri na ana si nna anyị fa na-ekwe na ya. Ọ bụ ife nji ike n'ụlọ. Ewepụkwu ya si ka ife na-ele ọkụ ụwa jụọrụ gị oyi. Ewepụkwu ya si ya ka ndụ dịrị nwoke, ka ndụ dịrị nwaanyị, ka ndụ dịrị nna ezinụlọ m. Ewepụkwu ya nzu na anọ si ka ife dị mma bụrụ osimiri n'ebe nọ, ife dị njọ nyanyụọ. Ikwuchacha ya, wepụ ya, iwelu mmiri ahụ ṅụọ. Ezinụlọ gị nọrọ nso, inyefe mmiri ahụ fa ṅụọ ya. Mgbe ahụ ka a na-aṅụ mmiri nsọ. Na ọ bụ okwu ikwuru na agbata mmụọ na mmadụ. Oge ahụ ọ dịgo nsọ. Mgbe ị nyechara fa mmiri a, iwere nya bụ mmiri nke ya afọ na akọ wụsa ya n'isi gị, sị ya nna m, ndị nwe m, ndị ichie, ndị nsọ nke Chukwu, ka ịdị nsọ nke Chineke dakwasị m n'arụ, ka ndụ zuo oke n'arụ m, zuo m ezinụlọ m. Ọfọ kwetụsasị ụmụ n'arụ, ịgọ na nnukwu ọfọ pụrụ iche, ido n'onwe gị nsọ n'ụzọ pụrụ iche, ime na ka ndị ichie bụ nna gị ha ndị nsọ ji aka ha doo gị nsọ. Ọ bụ ya bụ ife ndị ụka mere. Ekulu nwa n'aka, asị na na-eme baptizim, na-awụ ya mmiri n'isi ka ndụ dịrị nwa. Onye ọzọ na-awụ mmiri, mana the moment of that hour ijiri aka gị wụsa onwe gị nsọ. Ya ka o ji dị very important na onye ọbụla nwa afọ Chukwu ga-agba mbọ ịfụ na ọ na-edo onwe ya nsọ. Maka na anyị ncha niile bụ onye ozi. O nwere onye mere bụ ozi iche, o nwere onye nyere ka ọ bụrụ onye ozi n'iche. Anyị ncha bụ ndị ozi n'ụdị dị iche iche. Anyị bụ onye ozi, eche na pastọ, eche na priest, eche na eze echiri na nwa. Don't ele n'anya, oyibo na-abịakarị mgbe niile. Chukwu gbagharụ unu, ele n'anya na ife ọbụla ị na-eme na ndụ a, ị chọba onye amụma ga-abịa mere. O nwere nke ị nwere ike iji ike aka gị menwuo. Ị nwere ike ị na-ene anya na ife a ya eru almost ijekwa onye amụma ọkpọrọ gị 500,000, mana ọ bụ obere ife ị nwere ike imesịa ya ife adị mma. Iwere maka ịtụfu ego n'ihi akọ adịrọ gị n'ime. Ọ bụ akọ, ọ bụ isi ihe na ndụ a. Zụọ onwe gị ka chi dị. Mmiri bụ ndụ, were ya gaa ọfọ ndụ, ọ ya adịrị gị na mma. O nwee ebe ọ ya dị, gọzie mmiri, kwukwasị okwu, ikpecha ekpere ụtụtụ, ekwubi okwu na mmiri, gọzibi ya, ekwubicha okwu, kpọkwucha ndị nsọ niile, were nnu tinye n'ime ihe mmiri anwa, tụgharịa ya, kwubi okwu, debe ya n'iru kọrịdọ gị. Na ọ bụrụ onye bi be mmadụ, ọ bụrụ onye bi na biya, debe ya n'ama. Igirigi nke dị n'igwe, igirigi mmụọ asụsụ ya. 5 o'clock ka ịga na nwoke ọ na-ịga na nwaanyị ọnụ, jee bute mmiri anwa, batabeghị, wụnyere ya ụmụaka, fee were ya saa arụ. Ife ịtụrụ n'ogu na mmiri ahụ ikwubiri okwu ya n'ebe ụmụ gị nọ, nwa na-eme isi ike, nwa na-eme mkpọchi nte, nwa ada n'ife oke nyanya, oke nsogbu ga-eme mgbe ikwubiri okwu a, kwere na ọ dịworo na gị na mma. Nwa ahụ saa arụ aha, ihe niile na-ere ọkụ ada mba jụọ oyi. Udo dịkwara ụnụ.